This guy who cannot sit there. Let give money first. If you don't use it. O se wo ni da. Ekosi has things. This na has. Ni da watora. I'm going right you go. Mass and no good. You're not banning your name. The time coach is allowed. Look, you know, do every Ghana. I just allowed. You take a kilo do take a madrum. Let's see now. Kemani ya ko magazine of more. Anjoro ya nke ka nna ajụ ọ dịkwa ka ịṅụgo mmanya gị nwa na onwe gị mba ọ na-asị ka anyị masịrị ọbụla ka ọ dị mma kedu ihe mana a na-akọwa na omenala Igbo na onye ọbụla amaala ife na omenala Igbo anaghị eji aka ekpe adara otu ndị okenye ada anya na-akọwa n'ebe anyị nọ na-abụ na anyị bụ ezumezu ezigbo anyị elugo ka ere elu ude na atụtụ ndị ga onye ọbụla abụ onye maara ife dị n'omenala ga-akpachara anya wee mee ife dị n'omenala maka na ọ bụrụ na ime ịkpachara anya anyị n'omenala anaba anyị ejide onye maara ife bụrụ onye maara ife onye maara ife na-eme n'obodo onye maara ife bụ onye ọncha asụsụ isi n'ụtọ asụsụ mana anyị gara anwụ nkwụ ife nji agwa n'ife nna onye na-emetụrụ mmadụ anyị sụrụ Awụsa anyị sụrụ Igbo ife anyị na-asụ bụ Igbo onye ọbụla bụ onye Igbo anụghị ife anyị sụrụ so nwoke m dị n'ala Igbo ife ise n'anya wee na-eme ife ị na-eme n'ala Igbo maka na imetere mma aja n'obodo ejide gị obodo nsiwapụta bụ abụrụ onye uru m si n'Ọka North local government na Anambra steeti ịkpatala ya ya abụ m onye urumala ike mgbe na-asụrụ unu na omenala Igbo na-abata n'obodo niile na-asụ bụ central oke ọ bụrụ na m achọzi ka m sụọrọ unu omenala uru m na-asụrụ unu onye ọbụla amela ihe ebe a na jide ebe a onye ọbụla metela ebe a na na jide ebe a n'ibe nwa anyị na-arọ ma ebe ọkọ ọkpa ibe a na jide ya anyị nwere aja na ibe anọ ibe a bụ ezinụlọ Nzako na Obu Ịmanwe Obu ọra nwa onye Igbo Nzako na Obu bụ onye isi ala so ele nwaanyị na-agwa ya bụ asụsụ anyị ka anyị na-asụ na anyị si ka anyị natazi ya na ya bụrụ ndị Ọnịcha ibe anyị ka anyị na-asụ ihe anyị na-asụ bụ baba anyị na-asụ fa mba asụsụ anyị bụ la so ife anyị na-ekwu na-awụ ọbụla o nwere nwatakịrị na-awụ ya ndị oge anya aka n'anya ihe anyị na-ekwu bụ na nwatakịrị ahụ ọ chọọ ka a gaa ọrịa ọgwọ ka ọ dịrị ya